Ekene m unu. Unu anọkwa ọfụma? Eze si na onye kwụrụ ọtọ nkwatuo ya. Sọmụ bụ eze ga-akwụ ọtọ, abụrụ ezigbo eze. Asị m ugobelu nke si ibe ya ebe na nkụ gbajisie ya. Onye enu bilikwa, onye ani bilikwa. Asị m oji ọfọ ga-ana. Onye dị ndụ jidekwa ọfọ na oji ọfọ ga-ana. Mwesi ka m bịa kwuo gbasalụ ife na-eme n'ala Igbo be anyị na-adịrọ mma. Nna anụ ka a na-ekwu maka pattern. Aghọtachara m ife emini ya bụ pattern, mana mbịazie na-aghọtachu ife dị na pattern. Mwesi ọ gịnị na-eme? Ife a m chọrọ ikwu, adị m ekwu ka m kwugide onye enu ka m kwugide onye ala. Okwu bụ okwu eziokwu ka m chọrọ ikwu. Adị nke a si m kwuo ka m ga-abịa kwuo. Ya bụ ife wee bụrụ ife na-eme n'Igbo be anyị. Mgbe m dị na nwatakịrị, anyị na-alaiki ikpe ekpele. Onwe ebe anyị na-eje ekpele mgbe ahụ. Anyị na-eje ekpele Reverend Fada Stephen Uchenjọ. Asị m ka mkpụrụ obi azụlụ ike na ndụkwa. O ezigbo onye ekpele ka ọ bụ. Anyị na-eje ekpele na nke ya mgbe ahụ. Even na nke ya mgbe alụ na anya m. Agago m hospital. Agalụ ụlọ ọgwụ nye m ọgwụ nta n'ime mụ. O nwere ọgwụ arụrụ ọrụ. Ọ ebe a ka anyị ji prayer. Megide ekpele. Anyị gaa camping na Emmanuel Town, ebe a na-aga camping anọ Friday, Saturday, Sunday. Ebe a ka ekpegidela ekpele anọ ebe a na-eme Stations of the Cross. Na the third station ka anọ. Bido filibe alright. Bido futabana na-adịgo mma. Ife amịam almost 6 to 7 months. Ọ ebe a anọzi ekpele ka nnọba dị mma. Ebe ka mma ife a na-eme emebi ebe 97. Yeah, 95, 96, 97. Then, if I could remember, otego. Ndị mmalụ otu anya bụ ife emezi m ọzọ. Anyị na-aga na ya, so ọ nọgide ebe 96, 97. Anyị bido n'ụba maka Fada Mbaka. Ọ na-aga na parishes na Enugu ebe ọ na-eje eme crusade. A na-akpịa retreat that time. Na-eme retreat. Anyị na-agakwa. Ọ na-eme prayer, everybody a na-aga, anyị na-aga. Mgbe ka isi eme abụ, anyị ga upper room ministry. Agbasa the fellowship, especially on Wednesday. Anyị abanyeze bọs gaba adoration. Anyị na-aga na ekpe. So, olu na 2022, Reverend Fada Mbaka kwuru maka wicked generation. That time, ikwu against ndị politician egbu oge. Ikwu against ndị politician egbu oge. Fada Mbaka wee kwuo preach maka wicked generation. Ọ fịọla afịọ n'Enugu then. Even the whole Nigeria. Owuka, the ten fell. Even Makia, achọkwa igbu Fada Makia. Mana God's grace on our daddy, Reverend Fada Mbaka, onwere ife ememe ya. Maka onwere ife eze oke ga-eme ite ọna dị n'ọkụ. Onye nwa bụ nwa ikuku, ada egbu egbu. Mana after that time o preach maka wicked generation, anyị na-agakwa upper room that time. Anyị ka na-agakwa upper room, na-agakwa fellowship na upper room, na-agakwa Emmanuel Town. 1990, ebe 2002 or 3 thereabout, I went there. Aga m ebe ahụ, anyị ga camping. Reverend Fada Stephen Uchenjọ wee na-ekwu against ife Fada na-eme Mbaka na ọdịrọ mma. Ya bụ ife ọ na-ewute m. Asị m ka mkpụrụ obi azụlụ ike na ndụkwa. Adị m ekwugidekwa ya, mana m na-ekwu ife me. Mmadụ akọrọ ọrụ m, adị m ndụ mgbe anọ m ọ na-eme. So ọ na-ekwu
ife ọ na-ekwukwu ya, mana ọ na-ekwu na ife fada na-eme adịrọ mma. Ọ na-ewute m, ọ na-agba m anya mmiri, maka onye ọbụla Chukwu ji alụ ọrụ. Ana m alọv ihe na love bụ the spirit Chukwu ji alụ ọrụ. The way I love our Father and Job can love our Father Mbaka. Lord, I love him because God is using him. True God is using him. Na sikekwana ya mere ya kụziwela anyị ife ọ ga-akụzila anyị. Ya kụzina maka Fada na ife ọ na-emesi gịnị bụ Wicked Generation, na ife ọ na-akụzili ndị youth na ọdụrọkwa mma. Ịmaga ọ na-ewute m, na-asị gị ka ọ na-akụzikwana mụ aghọtakwa. O nwekwa ike ọbụna mụ adị wrong, I don't know, but ife nchi ikwu onye ọbụla ga-elu ntị ka ọ nụrụ, maka ife na-ekwulu bụ maka ife ịdị mma be anyị. Ọ na-ekwu ịghọtago. So that's 2003 o nwere ife ndị Catholic Church Charism na-emekali Pentecost Week. That year etinye Pentecost Week na adoration na nke Fada Mbaka, ndị etinye Reverend Fada Stephen Uche Njọkụ, ndị ga-ekwu okwu, ndị ga-eso wee kwuo okwu na that Pentecost Week. So that very day Fada Stephen Uche Njọkụ ga-ekwu, o pụta na-ekwu, o kwuchakwa preach mana okwu against ife Fada Mbaka na-eme adịrọ mma. Fada nọkwa ebe ahụ, ọ na adoration ground. Obi adịrọ ụfọdụ ndị mmadụ mma, because ọ na-adị ka a na-enwe nkewa, a na-enwe ntisa, na nghọta adịrọ n'etiti. Na mee fasting 6 to 6 adịrọ mma. Why ọ ga-eji na-agwa ndị mmadụ mee ụdị fasting? Na ịmago ọ na-ekwu ife ọ na-ekwuchi. Even mbọsị ahụ Fada pụtakwa mgbe ya nwa chọrọ ikwu okwu, wee sọkwa ya nwa na-akụzili ha ime fasting 6 to 6 for 40 days. Ha jee ministration, ọ bụ na enwero manifestation. Ọ sịkwa ha meghalịa the fasting na the fasting enwero ma. Ịmago ọ dịka na-enwe nghọtafe ndị nwa Chukwu ji alụ ọrụ. Ife a mee ebe 2003 otego ya ndị fan na-ekwu. So mbịakwa kịta ọ gafego. Even Fada Stephen Uche Njọkụ ọdịrọzi dasị ka mkpụrụ obi azụrụ ike na ndụkwa na ọkwa ezigbo papa anyị ka ọ bụ. Ezigbote nnukwu mmadụ Chukwu ji lụọ ọrụ. Ndị ọtọ na-abụ dị ihe erika Chukwu ji arụ ọrụ. O so na ndị izizi mee na charismatic dị strong na Nigeria. Ọ bụ ka mmadụ Chukwu ji alụ ọrụ ebube dị egwu. Ikwube maka ndị bụ ndị Chukwu ji lụọ ọrụ ịkpọrọ Fada Stephen Uche Njọkụ ịma na-ebido. So mana ihe a na-ekwu bụ division dị n'etiti ụmụ Chukwu ji alụ ọrụ. Ihe nji ekwuli ya bụ onye ọbụla dịkwa careful maka pattern a na-ekwu ọ dịrọkwa mma. Ya ka apụtakwa kịta na-afụkwa na Evangelist Ebuka Obi na-abịakwa adoration na ụmụkwa mgbe ya na Fada na-adịkwa na mma ka m si nụ afụ nụrụ ma marụ m. Mfụkwa na Fada ya na ya makwa otu o si fụkwa n'ife onyonyo, afụkwa m na ha ma. Mbịakwa na-afụkwazi na ọ dịkwa ka ụdị ekwutekwa ọfụma maka Zion. Fada Mbaka ụdị ekwutekwa ọfụma maka Zion. Ịghọtago? So mbịa na-afụ na ada enwe understanding n'etiti ndị bụ ndị Chukwu ji alụ ọrụ, ọ kachasị n'etiti ndị Igbo be anyị. Ọ kachasị n'etiti ndị Igbo be anyị bụ ndị Chukwu ji alụ ọrụ. Ife nji bute ife a bụ nekwanụ ife na-emebe anyị. Nekwanụ ife na-emebe anyị. Enwere ike na-ene anyị na na-eche na ife a na-eme na ọ dị normal. Ọ dịrọkwa normal, because ife a bụ ife a ga-ejikọ aka ọnụ ewele ekpele n'ofu obi na ịfụnanya. Chukwu ize ekpele a nwekwa ife ọ bụrụ Chukwu. Ọ bịa n'anya fụ na ndị nwa kpọrọ oku o ji alụ ọrụ na idikọ n'otu adịrọ, na ịfụnanya adịrọ, mmekọrịta adịrọ. Kekwanụ ka ọ ga-esi bịa lụọ ọrụ na anị be anyị. Dịkwa dịka esi egbu ụmụazị na anị Igbo. Na-egbu ụmụazị ka esi egbu anụ ọkụkọ. Ọ dịrọkwa mma a na-emepụ ndụ ndị Igbo mma, na-akwanyelu ndụ ugwu, na-asọpụrụ ndụ, ekwute ndụ fe jiri ndụ egwu. A ga-asị ọbụgodi na ego adịrọ, ọbụgodi na gị na-emerọ, mana biko onye ọbụla dịrị ndụ. Kịta nwezi ife ndị Igbo be anyị ji ndụ kpọrọ. Fa na-ewepụzụ ndụ otu esi egbupụ
afọ oke egbupụ ya, egbupụ chikin. Otu a ka ndị Igbo si egbuzi mmadụ. Kedu ka anyị ga-esi gba nkịta? Sịkwa na okenye ama agba nkịtị enwe amụọ n'ọgbụlị, ọ dịrọkwa mma. Nna-asị ndị bụ ndị a Chukwu kpọrọ oku, Chukwu ji alụ ọrụ, si rapụkwa ife niile a na-afịọ na onye anụ akacha dị ike, na onye akacha dị pawafụl, na onye akacha enwe ewe a na-eme, si wepụpụ ya. Ka unu ejikọta aka ọnụ lụọ ọrụ anụ a Chukwu kpọrọ oku ka a lụọ. Maka na mgbe Chukwu ga-abịakwa ọ ga-asịkwa ife a ka nziri unu na-eme, ka unu dịkwa n'otu, na-afụkọrịtakwa n'onwe nna ka ekpele anụ a na-ekpe wite ofu obi, ka ife bido dịba mma. Maka na ife na-emebizikwa n'ike n'ike. Ejikwa m aka na ọ bụ na emekọọ ife ọnụ, ma ndị na-abụrọ ndị Katọlik, ndị bụ ndị Chukwu kpọrọ oku n'eziokwu, biko ka anyị hapụkwa na nha ntisa na ịghọtefu onwe anyị, welụkwa ya dowe n'ụsọ. Ka a gbakọtakwa lụọ ọlụ a, na ndị apọstụl Chukwu kpokọtara ọnụ ya na ha lụrụ ọrụ, fajikwa ofu obi alụ ọrụ. Ka ghara ị na-asị na onye a bụ apọstụl, na onye a bụ Pita, na onye a bụ James. Ofu Chukwu ka a na-alụrụ ọrụ. Ihe anyị nwe bụ ofu Chukwu, ofu Chukwu, ofu Chukwu. Onye ọbụla bụ servant n'iru onye ọbụla. Ofu Chukwu a na-alụrụ ọrụ, ka e were ofu obi lụọ. Mechienụ ntị unu bụ ndị amụma Chukwu kpọrọ oku. Asịlị akarịa. Ekwensu amapụtakwa n'ụdị mmadụ bịa tisa unu. Ọkwa ekwensu amabịa n'ụdị ekwensu bịa tisa unu, ọkwa n'ụdị mmadụ ka ọ ga-abịa. Ụmụ ife a ndị mmadụ na-abịa na-akọlụ unu na-ebute ntisa na nghọtafe niile a. Onye ebe ịkọlụ unu na-emechi ntị sisa akọzinala unu. Biko unu welu n'ofu obi na-alụ ọrụ. Ụmụ Chukwu, unu nwa bụ ndị Chukwu kpọrọ oku. O nwere ndị dịka anyị kwetere n'unu. Anyị kwetere na Chukwu kpọrọ unu oku n'eziokwu. Maka na ụfọdụ ndị ụwa na-ele ife a niile na-eme bụ ifefa na-eme eji malụfa na fa amarọ Chukwu. Abịazie n'anya afụzie na unu nwa bụzi ndị nwa akpọrọ ụmụ Chukwu na-alụrụ Chukwu ọrụ na-eme ya bụ ofu ihe. Afụ na onwe ezikwa ife dị iche na mmadụ ncha niile bụ ofu. Si wepụkwa na esemokwu, nghọtafe, ife iwe niile a, si tinyekwa ya n'ụsọ. Unu jikọ aka ọlụwa na ọlụ. Ka anyị fụta Chukwu ka ọ bịa gosi anyị ife o ji bụrụ chi n'ala Igbo be anyị. Na ị na-anya ọ dịka anyị nwa bụ ndị Igbo ka ife niile na-eme, ife ọjọọ kachasịkwa njọ na be anyị. And anyị nwa kacha ekpe ekpele, anyị kacha akpọku Chukwu. Nekwanụ na ndị yut na-enegalụ unu nwa bụ ndị amụma anya, ha ncha niile na-adasikwa mba n'ụka, na ha na-anachizikwa azụ na Rut bụ ịgwọ ọgwụ n'ime oke ite. Ọnyanwa bụ ife ga-eme ka be anyị dị mma. Ọ ga-emekwa ọ dị worst. Ọ kwasị ekpele bụ ife ga-aza anyị. Ọ bụgodi n'ọsọ mmadụ na-abụ ma mmadụ ịtọ bụ ndị ga-ejikọ aka ọnụ kpee ekpele akpọkuo Chukwu ga-azakwa. Mana ọfụbele ịdịkọ n'otu, ọfụbele ịfụnanya, ọfụbele udo n'etiti ndị bụ ụmụ Chukwu, ndị amụma Chukwu kpọrọ oku. Ọkwa nke nji bịa si ka m bute nke ezi m kwuo ka m ga-abịa kwuo. Maka na ọ bụ na m ekwuru otega a na-agwa m kwuo, mana m pụtacha ka m kwuo si ka nwa ga-ekwukwa n'udo okwu na m elubele ikwu. Mana a na-asị m pụta bịa kwuo ya bịa kwuo. Biko unu nwa bụ ndị Chukwu kpọrọ unu oku, ma ndị nna kpọrọ nna amarọ. Maka o nweti ndị bụ ndị amụma Chukwu kpọrọ oku, bụ ndị Chukwu si n'ọfa ga-alụ ọrụ a nọ n'ala Igbo be anyị n'ụlọ ife a na-ekwu. Wepụkwanụ division na nghọtafe na esemokwu ma iwe ma gịnị na-adịrọ mma. Unu tinye ịfụnanya n'etiti unu, ka ejikọ aka ọnụ lụọ ọrụ a. Ka anyị maa na ife mwute obi na ife mmewe obi niile a na-afịa n'ala be anyị, ala Igbo be anyị ọ ga-akwụsị. Mmadụ ama emenwukwe, ọkwasọ mmụọ ga-emenwe ya. Ọ bụkwa na unu egosiri mmụọ na unu dịkọ n'otu, onwekwa ife ga-eme, ife ejekọkwa eme. Nekwanụ Nnamdi Kanu,
eji ya since ndị ji ya bụrụ ndị mba ọzọ ji kpọọ ya ọnụ. Ife a bụ ife ọ ga-abụ ejikọ ọnụ kpee ekpele, kpee ezigbo ekpele, kpọkuo Chukwu n'ime mmụọ ma na eziokwu weta ofu obi. Ọ karịrị Chukwu imetụ ndị a aka n'obi farapịa. Anyị ama agbakwa nọ nkịtị bikonu. Ana m ayọkwa unu bụ ndị isi ụka, bikonu ka ife nke a ka obie unu fụ onwe unu n'anya, ghọtaba onwe unu. Ọ nke njibe jisie n'ike. Ọ ga-adịkwa n'oge ọzọ. Biko nwa ndị Igbo Global, ana Igbo ji eme ọnụ ka mbụ. Ọ nke eze m bịa kwuo ya ka ndị ọ ga-adị m.